Chiomano. Kind of traditional work the mood de Gamri Kingdom. Ige jiri ofi ihe were mara traditional work n'ihu akwụkwọ n'efere mba ụwa. Ome nke anaghị eme ọmụnwa afam udem na-ede ebe niile. Tata o nwere ajụjụ nchọrọ ịjụ ụmụnne anyị ndị Zion ka ajụrụ m Ebuka Obi. So biko gather on here. Achọrọ m ịfụ ụnụ. No ife ụmụnne ka anyị na-eme ọbụla ife ọgụ. Just achọrọ m ịjụ nwa obere ajụjụ. Ụnụ nwere onye ma the question ya ọsa m. Ọkwa na onwe ha onye mmanụ. Ụnụ ga-chọpụta. Achọghị ịmara nwanne anyị nwoke Ebuka Obi. Enwere akara ya ebe a. Ọwụ na o nwere akara ya ebe a. N'ebe a. Ụnụ gwa m yes. M ga-etend apology to ya nwa. Bye. If megasịrị in the past. And then ga-ekwupụtakwana maka ya nwa. Maka na obu akala. So ana m ajụ ụnụ. Ana m ajụ ụmụnne anyị ndị Zion. Ka ụnụ nerụrụ m Ebuka Obi anya ebe a mara na akala ya nwere akala ya. Nerụrụ m anya ọwụ na obu dị akala mee ka m mara. Na mụ nwa traditional nwoke dị nwa udude nke Gamri Kingdom bụ dị akala too. Ọ ibe nji na-ajụ. Because onye ọ na-abụ maki ya. Enwe m ike ịnụso onye ahụ ọgụ ma ọ gbasa onye ahụ mgba. Ma ọ nọrọ n'izu ebe a na-emegide onye ahụ. Even though ndị na-ebughị dị akala. Agakwa m anọkwa n'izu ebe a na-emegide ha. Delenụ m ya na comment section. Ebuka Obi ọ bụ maki ebe a. Ọwụ na ovukwa maki ebe ahụ ọkwa nnukwute mmadụ iwe ahụ. Ị mara na o mebedeghị iwe emesef na ihe ọ kajere emeburu iwe. Nelụọnụ m ya anya mara na ovu maki. Delenụ ya na comment section. O nwere maki o bu here. Na share no this video. But no other people. Any dream question, any dream answer. Neloro no me Evangelist Ebuka Obi anya mara na ovu maki ya ye. O nwere akala na aka here. Una edere m ya na comment section. Yes or no. Enwere nlọ m lọrọ n'abalị. And nlọ ahụ m lọrọ n'abalị na-egosi m na ọ bụ maki here. And the mongo traditional nwoke dị. Agbana mgba with ndị Zion. Mgba with ha nwa. No ọgụ mee a lot of things. Jecha ma court mee a lot of things eme. Mana mmụọ ziri m ozi n'abalị. So jeenu check yere were nu video sendele na ya Ebuka Obi, sendele na ya Zion, sendele na ya Ogechi Okeke nje, sendele na ya ndị Zion. Ọwụ na Ebuka Obi bụ maki here. Na akala ya here. Mene ka mmara. Na mụ ga-eso na preach about ya nwa. No onye otu anyị ka so we have to support him. And more get tender apology
because egwe m ike ịgbasanwu ya mgba na because ebuku ndị mark here ọnọdụ ka ma ọ na-agbasa onwe m mgba. So biko nụ ana m ayọ unu biko Chukwu Ebuka Emmanuel ọmaka meele gị my brother mmụọ ziri m ozi n'abalị jeenu cheki ịmara na Ebuka Obi ovumak here ịmara na ọkwa choosing ka ọwụ na ọwụ Zion ọ wụrụ na ovumak ọwụ choosing ife ọ na-eme mana ya ama anyị chuziri from ụmụazị ndị ọ na-eme deten ọ wụrụ na ovumak ya sendiele na ụmụ Zion men ha invite ka o de tag ya nụfa gwanụba natara na mmụọ na-ekwu cheki enu mara na nwanne anyị nwoke ahụ middle child Anthony Godwin Sumetu Ruchisiki Okolo biko chekiele nu mara na Ebuka Obi ovu akala anyị mama nke baptizim na anyị ọkwa nwanne anyị nwoke wụ ihe ahụ eziokwu ka nna agwakwa na ọ bụrụ na ovumak ya ịma na mụnwa traditional oked ga-apụta na social media yawagodo biko jegodo na mmiri jee yawa ndụ mmiri udude nke Chidebere eze ọmaka meele gị nwanne mmadụ o tekwene mmụọ ziri m ozi n'abalị jeenu kpọrọnụ m ndị Zion jụọ nụkwa ajụjụ sendiele na Ebuka Obi meseji ya ovumak ya ya ovu akara anyị na nenu ya anya denenu ya jeenu nenenu Ebuka Obi mara nọ na ovumak here. What he said about the J Park is happening to him now. Miko ịma na ejere m nwere ebe njere so I know there for house mana mmụọ ziri m ozi about the Evangelist Ebuka Obi ọsọ m na nnekene Ebuka Obi anya n'akụkụ ebe a ka mmara na ovumak ya ovu akara anyị so biko nụ ana m esendere ndị Zion meseji ya mmụọ ziri m ozi n'abalị ọsọ na nnerukene Ebuka Obi anya n'akụkụ ebe a akara ya mark ya mbụ you like that the drawing on my cap o yiri m drawing na mụ na ya na-achọ ofe ụdị ịghọtago Peter ibe a na-achọ Chigozie onye nyewu ege biko nenelenu m Ebuka Obi anya ndị nọ nso nelu onunu m Evangelist Ebuka Obi anya n'ihu ọwụ na ovu akara mmụọ gosiri m n'anyasị unu mene ka mmara ka nchejizie dị ka mbidozie mewezie program biko na anọ m ya nelu unu m Ebuka Obi anya n'ihu ọ ihe mmụọ ziri m ka m na-ezi unu gụnwawa onye nụrụ meseji ya ị nwere ike ọwụrụ gị ka mmụọ ga-eji akwara ngwa ọrụ enepụta Ebuka Obi mara na akara ya ọwụ na akara ya akara ị mara na onye echuzuru echuzu ka ọ nọ echuzi nwa echuzuru ya from ụmụazị ma enwere ike ọma ha mana ọ makwa because ihe ọ na-eme ọ ihe mmụọ gwara ya ka ọ na-eme onye ọwụ na akara ekwuvugo m ya before onye ọwụ na akara na-enweta message from mmụọ nwe akara and I will talk more about the diakala na ọwụ na unu ga-achọpụtacha ọwụ na ọ bụ diakala na ibe a na-achọ na uke nọdụkwa na uke ana and especially onye ọwụ na mekiri move unu eje na-agba ya tackle kama na support ya onidie mmiri kwinu ya onidie aja kpoinu ya ife ọwụ na onidiri na-enye ya as long as no move the movement
mmụọ ejeghị esi n'enu daa hie o chuzugo ndị o chuzuru aka iche ebe akala mmụọ ahụ ha ewere na-alụ ọrụ ọ na-awụ ọkụ ọ mmụọ Chukwu bụ mmụọ kasị akasị onye ji aka edere n'onwe nke na-enweghị mbido ka ọ na-enwe njedo wuruzie onye okike osebụrụ ụwa nke ife niile ọ ma ndị ọ na-echuzu ọwụghị onye ọwụna ka eji echuzu so ndị ahụ o chuzuru that time na ụmụazị dụ na ụmụazị na-eme ife dị iche iche ọ bụrụ na akala Ebuka Obi akala ị mara na ife niile ahụ o kwuru n'eziokwu ka ọ eziokwu ka m na-agwa gị ọ bụrụ na akala Ebuka Obi akala ebe a ọ gwa gị na ọ dị na ụmụazị na-afụgasị ihe na ife eziokwu ka ọ kpọrọ na m ndụ Zion abịaghị m nkọ today abịaghị m ịnụsụ ụlọ ọgụ dịka onye anyị si anụ before abịaghị m ka emebe ibe a jos jeenu chekie talk more about it you have it jegodo chọfụtagodo nke Ebuka Obi ọnụ chọfụta ya gwana na ovu ya ka ovughị ya ọwụ na ovughị ya enye ngorete m ọwụkwa na ovu ya mba awụhụ chakakpọm ọwụ na ovu maka ya ọwụkwa chakakpọm to God who made me and you unu ejekwa n'ala ka mụ na mmụọ nwe akara unu ala kọkwara mụ na mmụọ kpọrọ ya ọgbụgbọ oku so ọkwa ọzọ ka m na-eme so jeenu cheki mara na Ebuka Obi omume nke ya biko ndị Zion kpọọ welcome brother you are now a Zion member na-emega ọfara ugo ọ bụrụ na Ebuka Obi bụ nke ya ị mara na nnọtawa ọzọ na-eje m abịa na Zion eziokwu ka m na-agwa gị biko ọsọ onye nke anyị ka ọ bụrụ na Ebuka Obi bụ nke ya mbụ ị mara na nna abata again ana m abata na Zion ahụ direct gbam enweghị ọ bụrụ na ndị vu akara build or something ọ ndị vu akara first so biko jeenu neruo anya ụmụnne anyị ndị Zion chọpụtara na our prophet ovumake ya ọwụ na ovumake ya ọwụrụ na ovumake na to God who made me and you ebido m mebe apology ife niile m kwuru in the past ọgụ niile war niile m gbara ọnụ irrespective na emechara edokwa na mma mana m ga-ayọ mmụọ biko yes ọ ihe mmụọ ziri m ka m na-eme anaghị m ege anything from anybody ihe mmụọ ziri m ka m na-eme ọ mmụọ ziri m nelu olu na Ebuka Obi anya ọwụ na ovu maka ya ọwụrụ na ovu maka ya meenụ ka m mara sendele na vidio a ọwụ na ivu maka ya nwanne anyị nwoke Ebuka Obi ọwụ na ivu maka ya mee program kwuo na ivu maka ya gosi anyị maka gị ahụ enwere thousands and millions of people around the whole world vukwa the same mark and ọwụ na ha nchara ine bịawa Zion ebedata na Igbo niile awụrụgo Zion enwere millions of ndị Igbo vu maka ya a na-eche ka alụọ ibe dịka Zion ahụ ka ọ wụrụ nke ha nwa because ha scatter everywhere some of them now watch me here have the mark so need to build a big that place in 12 gate ebe ha jari ne ga na awụba ọ ha nwa ụdị chosen na ọ ha nwa ụdị Zion ọ ha nwa ndị a na-achọ
so maka mere unu ni na ogwu na ka ọha n'ọnụ ejighị m ike afụtazi na social media because ahapụrụ m my own family for more than many years na-enye unu time na social media nọrọkwuo na social media kote a lot of okwu na ụka. So some people na-amaghị onye nwe physical or personal. Some people na-amaghị onye nwe personal na ọ na-afụtụbeghị m anya awụrụgo m enemy ha because of na ana m anọ na be m eme video na social media. So awụrụgo m enemy of a lot of people because of na anọ na social media emere onwe m ife ọgwụkwọ onye nnọchiere ụzọ ekologo m okwu na ụka. Enwere ike nna agafe kịta na street of Port Harcourt mmadụ ejide nkụọ m ihe because of gịnị anọ na Germany mee ihe na social media. So ekolu m a lot of okwu na ụka many things a na-ekwu maka m nwa na ife ebolo agụ kwa nke a na-apụta na social media ọgbachi akụkọ na ọpụta na social media. Enwere grown up children and ha na-watch insult a na-eme papa ha mee ha abandon na-enye unu time egbo oku ebe a ma ga agbo oku here ma ga. So e wasted 20 something years mana agaghị m asụ na wasted maka ndị mmeri ibe one day ha nwere ike chọpụta na onye a mekwenere ha ihe ma ọ na onye a yes ọ mgbe people chọziri ka ha chịa m ọchị ka m chọrọ ego ha na ihe ịchị ọchị ya dị because oge edo down also people mere gị ekwuru ọtọ. So ekwuruzie ọtọ na-achọzi ka echi ya ndị ahụ mere gị ekwuru ọtọ ọchị ha nwa wuruzie your enemy which is inweghị long vision. Nya unu kwesịrị think far. Mmadụ dọnite gị nwee ike ịgasị ike ọwụ mmadụ dọnite gị chọọ ka igbuji onye a dọnitere gị ọba. A lot of things. So no ya nwe mere njiri sị ka spend good time with my family. Na ebighị na Facebook. So the best thing m mere wee reconcile with my family. Ụmụ nke m nwekwa. No, he want to start behaving maturity now. I want to make him mere udo niile no bo no mmụọ niile no bo na akara ikutuche ha ncha niile. Onye ga-emele gị who did it? Who started it first? Somebody have to stand up there for people. So I did it. Ike agwụbago unu n'ihi ife unu na-atọ ọnụ zebe unu ndị name of na-hachi back to omenala. A na-agwụ oke ite na-eme 419 na ihu mmụọ. Mmụọ ga-apịa a lot of people ịchaka. Especially ndị aji mmụọ were kpa ego. Because so now my people ji out of frustration, out of EVC create a lot of people had lazy. Look at the whole na cheta ọgbụgbụ anya wala onu ka onu na cheta. Ndị Igbo onu na ekidnapụzi ndị Igbo. Onye jecha obodo oyibo ma onye jecha Lagos bata na ekidnapụ ya. Onye zụcha ahịa na Asaba nọta na akpụrụ ya. Onye ọdụ onu ka ọ na-eme ihe a ọ na-akpụrụ ya. Oye a ka onye nwe business unu na-ekreti now. Onye nwe business, onye nwe ihe unu ga-akụziri ụmụ unu. Ụmụ unu ọ ga-continue okwe na-emecha ihe ahụ. Aga na side na-develop ebe. A na-akpọkọrọ ụmụazị dị ya na-egbu ha anyhow. Na-eme people uncomfortable be ha kwa. Ihe adịghị ihe anyị kwesịghị na-eme n'ala Igbo. Onwe kwesịghị na-eme n'ala Igbo. Create any job, work on hard. Onye jecha obodo oyibo nọta na anwụrụ ya kidnap ya gbuo ya na-akọrọ ya ego. O ihe ahụ business, ihe ahụ fucho ndị Igbo, ihe ahụ fucho unu na-ekreti n'ala Igbo bụ ihe ahụ. Unu ga-eji ego abidokwara mmadụ ahịa. Unu ga-eji ego ahụ kedu ihe eji ego ahụ eme eji alụ hotel. Ndị nọ n'ụlọ na-akpatazi ego ndị n'obodo oyibo wuzi iberibe ka ha na-ada. A na-alụ dibịa.
abalị a na-akpana onye na-kidnap na-evukọrọ ndị Igbo na-egbu ụmụnne ụnụ. Ụnụ wụkwa mmadụ, ụnụ awụkwa ha anụmanụ, ụnụ ọkwa mmadụ ka ụnụ wuo. Ife ụnụ na-atọ ọnụ onwe ụnụ ntọ, ọkwa asị ụnụ awụghị ibe ahụ. Ife ụnụ wụwụ mmadụ, ọ mmadụ ka ụnụ wụ. Amaghị m na onwere ibe a na-onwere amaghị m na onwere ibe a na-edoye ụnụ n'isi ụnụ echefu ụnụ awụzighị mmadụ. Ụnụ wụ mmadụ. Kwa mmadụ ibe ụnụ ka ụnụ na-egbuji isi ya ka na-ebebe ụnụ na-egbu mmadụ ibe ụnụ. Ụnụ oche na ụnụ awụghị mmadụ, ọ mmadụ ka ụnụ wụ. Mma nke ndụ. Ndị name of anyị na-anaghachi back to omenala. Ụmụnne anyị tọọ werezie omenala wawo gbube na-egbuzi mmadụ. Na-achụsasị ibe ọma na-abataba ụnụ. Ọ ndụ nọ ndị ahụ jere obodo ebe ga-ewenatara ụnụ ihe. Ọsọgoro ya wụrụ Gambia ka ụnọ, ọsọgoro ya wụrụ Senegal, ọsọgoro ya wụrụ ebe ọwụna ụnọ. Ọ ha nwewo ndị ga-ewetara ụnụ ihe mara mma bụ ụnụ aha. Mana ụnụ bidozie ejide ha na-anakọrọ ha ibe ahụ n'ike. Emekwara n'ike na omenike na-ana n'ike. Ori n'ike na-ana n'ike. Ife onye chọkọ ọ na-afụ. Ife isi ike dọkịta nke ikpeazụ a. Ọnụ ka ọ sụrụ ya. Ndị mebe ha be ha dị peaceful. Ndị mmadụ ya na-eje ebe ahụ na-eme ihe. Anyị ebichego ndụ nke anyị o. Ụna anyị pụrụ nna. Ebichego my life. Azụpụtago m ụmụazị toro eto. And they have to live their own life. Work on hard, create a job. Ụnụ ejezi na-eme lazy, eme people hard lazy. Ndị dibịa ụnụ edeceive ndị mmadụ n'ọgwụ ka ụnụ na-agwọ. Na o nwere ihe a ga-achụ aja. Ibe a na-eme. O nweghị ibe a na-achụ aja ihe wa na-eme. Aja ọwụ na-achụrụ achụwa obi ọcha ka eji chụ ya. Ọ naghị inweghị ibe ịchụba aja. Ka ọ chụcha aja ibe esi n'elu daa. Ibe ahụ fairy tales akọọla anyị na Baịbụl na ọmana na-adara ụmụ Izrel n'elu. O nweghị mmana na-adara anywhere. Aka gị ka iji eji were tii ya n'efere, tii nri n'efere. Onweghị nri ọgwụ iji ahụ egwocha ego adụ ọwa asị. Ụfọdụ ka eji azụ na ọ na-ewu mmụọ mmiri ya fụrụ anya ma ọ na ị na-eme ibe mmiri ya fụrụ anya ị na-egbu nama. Nama ahụ egburu ndị agha tara ya atago nama anwụgo na ọnwụgo. Onweghị nri ọdatensi na-eme gwanụ pepụrụ ebe unu na-eme were enwe ego. Sịgo na mmiri eji mmiri ya gwụọ ọrịa, eji mmiri ya gwụọ ọrịa. Kwa mmiri nke a juru ebe a niile. Weta mmiri ahụ ọsịsọ ka e were kwa agụ n'ahụ. Iji mmiri ya gwụọ ọrịa. Gwanụ pepụrụ ihe unu na-eme were enwe ego. Unu erugbuziri ndị name of omenala na ọdịnala Igbo. Kedu ebe ndị 419 niile nọzi? Ndị a niile na-arụ ọrụ akwụkwọ kedu ebe ha nọ? Kedu onye esi arụ ọrụ akwụkwọ ahụ? Omenala Igbo ka o ji ekweghị ụnụ vubata were ọrụ akwụkwọ na-arụsị na omenala Igbo ka ọ. Ebibiela m ụnụ n'isi. Obi agụ ofu obe agụ nkwụ agụ. Nekwa ife ọma na-abịara ụnụ ka ụnụ na-achụ. Lions in choku. Chineke Godwin Smith na-apụkọ ibe nna ahụ. Ife mere wụdat na ife mere wụdat na ife ọwụ na unu metere unu ji eji aka unu bụ ndụ dibia anọ season. Ife ahụ dị last season unu ga-agba. Ndụ dibia ka anọ season a na-agba mmụọ kịta hapụrụ traditional nwoke dị onwere. Mana mgbe oge ruru unu ekeretighị job. Unu ekeretighị job. Unu eme onye ọwụ na ha adolezi na-egbukwa ha n'anụ ife emebe. O nwere ndị ji egbu anụ ahụ ife emeghepe jide gị narakwa gị anụ ahụ ma ọ wụ chai gịnị na-eme. Ndị dibịa gwa na ụmụazị be anyị eziokwu unu emega a lot of youth ha adolezi. Ife egbe na ya na-enwe ego agwụ ha n'ọgwụ emekwa ha alụkwa ha na-agwụ mee nke a mee nke ego adụ. Ụnụ atọ na ụnụ ịlọta ọfụ ụmụazị kwesịrị ị na-aga ije na-agba ọsọ.
ụnụ atọ ọnụọbaba a na-akpụgharịzi akpụgharị so na awụ dibịa ịbịa na nka dibịa eju ịbịa na isu ọbịa dibịa eju ịbịa na ekwuru ọbịa onye ọwụ na dibịa ịbịa na Igbo ukwu dibịa eju ịbịa na Ọlaeri ịbịa na Ichida ịbịa na azụ Igbo onye ọwụ na uzi dibịa na onye ọwụ na dibịazi na ọsọ ọkakọ mma na mbụ ha ma ọka mma na mbụ ma ha ma because ejedobere ya ihe mma nara anọchi obi eshie m ike mgbe ọwụ na ha ji eburu data diology bịatomi nkụrụ dibịa kụrụ m eze nwaanyị because ọwụhụ ha nwa awụhụ dibịa ha nwa awụhụ eze nwaanyị ndị a nọ n'otu dị ọwụhụ omenala ka ha na-eme otu na-akụ asịrị akụrụje ebe a na-akụsa asị ashịrị ị na-azụ ụwa asịrị ka eji eme dibịa asị na ekwurekwu mara dibịa na ọmụ obe ka ọ wụrụ ala mana ọnwa ba na ọ maraba na ibe eji maraba wee kwurekwu chai mmiri mara ugo to God who made me and you ife nna apụzikwe n'ala Igbo nke ikpeazụ onye ọwụna chọrọ ịta ọnụto dibịa and even the group of dibịa isi wa afaba agbara jebe na chemist ije golo ọgwụ ahụ asababa because fana-ata ma atụrụ ahụ na-anwụ anwụ ma ọ wee efi na-anwụ anwụ ma ọ wee efi ahụ adọ so batacha ụmụ ibe a dete na anarịa na-eje na chemist na-eje na famasi a na-agbaba drip na ha na-agbagharịba ọgwụ malaria na typhoid na deten gị na-ajụ ịbịa be anyị ndị dibịa eju mana fa anaghị agwụ onwe be ma ndị eze nwaanyị ya ịpụrụ na-egbu iche ọgwụ ma ndị ji akwa ajụcha mmadụ ahụ na ahụrịaba onye ahụ ahụrịaba baba ejeghị eji akwa ajụcha ahụ nke bebe agbara jebe n'ụlọ ọgwụ ije goro ọgwụ ndị ọ na-abịara ebe o si abịara ụnụ mekenu shon ụnụ na-akọrọ ndị be anyị ife ụnụ na-eme were enweta ego ụnụ agwaziri ebe na-alụ agwụ mee nke a mee nke ọzọ ego adụ ọwa asị anaghị apụta ebe a na-echi ọzọ jebe ebe a na-alụ agwụ enwere ndị na-alụ agwụ ọ dụwagara onwe bụ iche ndị na-echi ọzọ dụwagara onwe bụ iche obodo ọwụna na anụ Igbo nwere ihe eji were maraba mgbe dịrị gbuo onwe onye ọwụna na-alụ agwụ anaghị apụta onye chiri nze onye ndị nwere ndị na-echi eze nwee ndị na-echi obi nwee ndị na-echi du nwee ndị na-echi owere nwee ndị na-echi ndị ga-esi ya ibe a na-echi ndị ahụ anaghị alụ agwụ ndị ahụ nwerela anyị na-ejibe ụkọchukwu nke ha otu ha si eme ife nke ha gịnị wee lụọ agwụ police protecting DBS ị mara banye edewu isi chere onye ọwụna n'ofu ebe police na-protect dibia fanazi ejere mere na-eme ibe diabolika ngwa na-ejekwu register hama m police na-protect kuma hama because obe ọwụna mbe dibia ọwụna mbara nke akọwarịrị ofu oke ite ebe ahụ ma ọ kụrụ ma dibịa ha kụka ya n'ime dị ite so yes to God who made me and you we come back from zoo na onye ọwụna nọ na Naịjirịa mba achọghị m ikwu saịdị njele onye ọwụna nọ ka ewu amagharị ụdọ n'onu si ọ na-akpụrụ ya eziokwu ka m na-agwa gị
ejere m Oshodi ejere m Oshodi ifu ewu nọ ụfọdụ nọ n'ụzọ chai nne men mmiri mara ugo. Thank you very much. ụmụ m niile ụcha my carbon copies. To God who made me. ụmụ m tụtụrụ m atụtụ. Ọ ya nwe tradition onye ama onye traditional nwoke data ụfọdụ na-ama. Because ụfọdụ na-ajụ ọjị m n'ibe ọ na-esi abụ m n'ihu akwụkwọ. Nah. Thank you very much. If you go marry here. Odogo ngombe onye jiwe aka. Eh? Odogo ka ejim igwe gbachive. Ụmụazị ya na-ebikwe ndụ ka ndị obodo ya fakakwa nshi ike achịkarịkwara traditional nwoke dị n'ike. So ọ gwụna ka ọha n'ọnụ ndụ dibịa be anyị ije kịta na mmiri enechara m anya kedu mmiri m ji akpọ ụmụazị ahụ je mmiri ebe na-akwakọcha nduku that is ndị emebichagoro anyị mmiri be anyị. Ebe ọ na ijere n'ala Igbo na anụ mmiri ya na-eshi ịfụcha ife nwụrụ anwụ ebe ahụ na-ajụ ife ahụ ọ dakpuru na mmiri ahụ nwụọ ka ọdụ mmadụ tụkọ ọrịa. All these people na-asị ka ha na-arụ agwụ ha na-eme nke a ha na-emebi isi a lot of things n'ala Igbo. These people dugodo against development. Ọ dị against ife ọma na-abịa n'ala Igbo. Ife ọma na-abata n'ala Igbo ka ha na-ezuru n'oshi na-agwa ndị mmadụ na-arụ agwụ mee nke a ego abịaba. No, ana Igbo n'idiri sanitize ana Igbo n'idiri ka edozi ya ana Igbo. Mmiri niile nọ n'ala Igbo kwesịrị ịdị clean. Ịbịa n'ebe ahụ igwe enwe aṅụrị this vibration na-achọ ịbata n'ala Igbo ife ọma development ya na-achọ ịbata n'ala Igbo ka ndị dibịa na ndị eze nwaanyị na-eje emebi isi ọnụ mmiri be anyị. Ọ na mmiri ahụ ka ife ọma si abịa. Ife ọwụna dị mma ife ọwụna dị good na-esi na mmiri ahụ abịa. Ụgbọ mmiri na-evute ife dị good. Kịta aeroplane na-evutezi ife ahụ dị good. Ejizi ha ụgbọ mmiri eme njem. Mana ọwụ na aeroplane drop kwa ndị mmadụ ha na-aga na mmiri ahụ n'akụkụ mmiri nke izu ike ahụ. N'akụkụ mmiri nke izu ike ahụ a na-enwe aṅụrị dị ya. Mmiri na-ekupụta fresh air na-ewepụta ife dụgasị ife mara mma. Ịfụcha azụ anọrọcha n'akụkụ mmiri ahụ. These people na-aga ha skuulu na-enweghị enete na ha ma asịghị ha na ha na-eme omenala. Illiterates na-abịa akụziri ndị njenje ife. Ndị illiterate ndị enweghị ife ha ma bụ ka asịga na onye njenje ka onye isi awọ ife were ama. Na ije n'ọnụ mmiri be ndị ọzọ dịcha clean na-egwu ya egwu mabarasa dị ya efụcha mmiri ya dịrị onwe clean. Mmiri ya na-eku ume ndụ. Ịbịa n'ala Igbo ite isi na Agụrụ Lake awụrego ha detikwa juo ije na udude nke mmiri udude nke niile mmiri niile dị na nka deti ka ụnụ na-akpọ ụkọ ya ebe ahụ so na ụnụ wụ indigenous people of Nanka na-enweghị ike ikpecha ọnụ mmiri na nke ọdụ clean na ụnụ dị very wicked. Ụnụ asụm ụnụ na-eme omenala na-eji akwa ụkọ ideti na mmiri onye aka ọ dị na Ekwulọbịa ije na Ọtalụ ndị Ekwulọbịa gba nkịtị ndị mmadụ ya na-abịa na-akwa ụkọ ideti na mmiri nọ na Ekwulọbịa. Igbeda na Eze Okolo Igbeda na Obizu Ụga Igbeda na Iyi Oko mmiri niile nọ be anyị ka ụnụ na-eji akwakọ ideti iche na ife ọma ga-abịara ụnụ ndị name of na ụnụ na-eme omenala ụnụ aga na-akwakọ ideti n'ime mmiri. Ụnụ amaghị ọ na-esi eme enjoyment na mmiri. Mmiri ahụ wụ lake, mmiri ahụ wụ beach, mmiri ahụ wụ streams, mmiri ahụ wụ mmiri ọma. Kedu ka unu si emechi ahụ ibe azụ unu kpụkwa mmadụ ọkwa mmadụ ka unu akwụkwa ha anụ ọhịa unu nakwa eme ka anụmanụ
ọkwa mmadụ ka ụnụ wana kwa marị mandere ụnụ n'ọkwa mmadụ ka ụnụ ije weta ibe nwụrụ anwụ etoghị na mmiri iweta ewudo ndụ ịgbọwuo ya na mmiri nna obi ọjọọ ụnụ nwere ezigbote obi ọjọọ ụnụ nwa na-akpọ ife isi ike oku and ife isi ike ahụ ụnụ na-akpọ oku na-abịara ụnụ 247 ụnụ na-eme ife oyi ụnụ jee na mmiri ụnụ egbuo anụ wụsacha ọbara ya ebe ahụ kwọhụisie ụnụ ụgani ụnụ na-akpọ oku ife isi ike ụnụ na-akpọ oku ọ nakwa abịa 2025 starting from December. Unu je ekpocha ọnụ mmiri ụnụ mmiri ahụ je na-ehupụtara ụnụ ma ejune ma azụ ma ife ụnụ na-eri ụnụ eje nọrọ ebe a na-atụ ụkọ ngwongwo na mmiri ọwa asị mmiri a na-ehupụta something na-abịakwa na m esi nri yes sir. This is Mbadika. Unu ewe n'iwe ana m abịa ka m mekwuo another video so ma agbanyụ nke a unu bịa ka ana m apụta another video ka anyị kwuo maka mmiri ya n'okwu na ụka mgbede traditional nwoke